ọkwa na egbede gbara akwa ka o ji nwa bịa ya bụ nwatakịrị n'ugwu ide butu Thomas Kelechi ekwenya ka o ji nwa bịa ịra nga ịchụ aja ka ọ dịrị ya na mma ihe na-eme ka ọ dị na mma blọk megide nwoke blọk megide nwaanyị ka ọ dị na mma kunchụwa mmụọ na-acha chụba mmadụ na-acha gbalịa ụzọ ndụ gbalịa ụzọ ego gbalịa ụzọ akụ gbalịa ụzọ bụ nnukwu aka odibo ndị ichie nwaanyị na nwata mmadụ nne amalụgo ife tata mmadụ nke ọmalụ ihe tata na-egburu na anụ na-enye unu ihe unu gere ka nwetara nke oyi eli asị nke oyi eli akụkwana ya ike emekwana ya ife alili emekwana ya ife anya mmiri emekwana ya na ndụ ka anyị na-agụnye n'ime ya ndụ ka anyị na-agụnye n'ime ndụ akụ ndụ ụba ndụ agamnihu na ka anyị na-agụnye n'ime ibe Utu Thomas Kelechi skuulu ọnụ ka ọ grajuete n'udo na ọgwụ wetakwa ọrụ ọchakwa ọkwụ ya onye ụgwọ praịt niile o ji n'aka kwụbịa ụgwọ ma ndị ọfụ na-abịa kwụbịa ụgwọ ndị ochie nụkwu anọchita bịa kwụbịa ụgwọ oke anyị na-akpara biznes gara aga chefuru echefu onye acheti efe ọkpọbịa ya atụ nke a mee biznes aka egwupụtaba na uni biko mmụọ na-achụ ya tụbanụ mmadụ na-achụ ya tụbanụ ya amụsị nwoke tụbanụ ya amụsị nwaanyị ogbu n'aka dị ka ogburu ife ọma ogbukwa n'aka dị ka ogburu ife ọma ka ọ na-ayị uru anụ nwe na-egburu mmeta nke ewu nwere egwu nye ụlọ aka nwa akwụkwọ ka o ji nwa bịa wee lepata ụmụ ewu njere ọrụ ọrụ ndị ichie unu biko mikonu anya kwuru na nwedekwa anụ naanị na-egburu nta n'ọfọ anyị ji ọfọ nwee ikpere ọma ọtụ na-adịrị ya na mma na-adịrị ya na mma na ebe adịrị ya na mma na oyi ọ ga-adịrị ya na mma na ọ ga-adịrị ya na mma na ọgwụ aka na ngọsọ na-eji amụ nwoke amụ nwaanyị ugbu aka akwụ aka odibo ndị ichie nwaanyị.